ụtụtụ ọma m ije mgbe gboo jiri eje gote ọkụkọ ma ya nwụtara gị ọkụkọ mana chọrọ ka ọkụkọ a nwee ka ọ gbanarị gị na ịchọrọ ka ọkụkọ a ka o bili na eke esi eme ya ịbịa ihe a na-akpọ okpukpe ọkụ isi otu a nye ya dịka m na-eme ya kịta ọkụkọ a ị ga na-agba okichiri a okirikiri ị ga na-agba kichin okirikiri ị ga na-agba ogbugbo ọkụ a okirikiri ị ga na-agba ogbugbo ọkụ okirikiri iji agbakwa nga pụọ jewe aka ọzọ otu a ka esi eme ya mgbe a adọla ọkụkọ ọdụ ịma na mgbe ụfọdụ a na-akụzi ndị mmadụ omenala a na-akụzi ndị mmadụ tọn ụlọ otu a na-akụzi ndị mmadụ ka Igbo si wee dị ụfọdụ adịghị aghọtasị ya ịghọta ọkụkọ ikwuo ya ọdụ ikwuo ya nku ịbịa nye ya na okpukpe ọkụ ịngasị ya bụ ọkụkọ na okpukpe ọkụ iwe hapụzie ya ọ kpagharịba ọ bụrụ na ọ dị gị ka ọkụkọ anya dị ya na-eriri nne ị maghị eri n'ụkwụ ọzọ nwere ọzọ ntịrị ịkụziri unu ọkụwala awa otu a ama m ụdị ụtarị ama m arọ n'ede na arọ n'ede ya akọwa ama m ụdị ụtarị apịa ahụ maka nkụwa ọkụ dị na buru ụfọdụ na ngwa nke a na-akpọ ọrịa mmiri eji echu mmiri mgbe gboo ewere ya chuo mmiri ebulata udu mmiri ịkụwa ya ama m ntaramahụhụ enyego gị n'ihe gbasara ịkụwa ọkụ dị otu a na be unu nwatakịrị kụwara ọkụ na-agbafebe agbata obi a na-ejikwa ya mgbe gboo ịkụwa ọkụ asị na onye kụwara ọkụ eji enye ya nri na ịkụwa ọkụ eji enye gị nri n'ihi ebu ọnụ ọkụ ụnụ fụrụ ọkụ nke a ehebụrụ ka ha si wee nara m ya n'iyi ma waa ya ịdị arọ one ọ bụ na ịdị arọ one ọkụ one ka ịkụwa gwuo ịkụwa na ọkụ one na be unu ụtụtụ ọma dịrị unu keta na ebe nọ bụ na N.T.I TV onye na onye ka na-akpọ Nnatuu the family doctor alaba ihe nji were akọwasị ụfọdụ ihe ndị Igbo bụ ka efu n'Igbo nwere njirimara ihe niile anyị na-emegeche dị iche iche Igbo nwere njirimara ihe niile anyị na-emegeche dị iche iche dịka Igbo si eme ngwa ndewonu.